Ndị be anyị ekene m unu ka onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata ngwa anyị ji eko agaghị akọnata mụ na gị. Anyị ga-adị n'ụka echi ụmụnne m, maka na echi anaghị agwụ agwụ. Anyị gbuo n'aka nri anyị ga-egbute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-egbute mma. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'ire akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo, maka na ọ bụ mmadụ ka eji aka. Cheta na anyị ka nọkwa na nnyocha akwụkwọ abụ isi akwụ dara n'ala, na ebe anyị kwụsịrị bụ ebe Ada pụtara ịjụ onye isi soja ihe mere o ji wee hapụ ha n'ime ụlọ wee pụwa. Mgbe ahụ Ada na ndị soja ahụ kwụzi ebe ahụ, nwoke ahụ wee gwa Ada ihe ọ gwara ya. Ndị mmadụ gbapụtara na-ele ha niile, nke na ndị mmadụ nụrụ ihe onye ọchịagha ahụ gwara Ada, wee bido wee were Ada wee na-eme ya akaje dị iche iche. Ndị mmadụ wee na-achị ya ọchị. Ada dị ndụ, mana onye nwụrụ anwụ ka ya mma. Ọ kwụ ọtọ kpọọ nkụ, ụkwụ ekweghị ya aga ije, ọnụ ekwekwaghị ya ekwu okwu, maka na o soghị ndị soja wee laa. Maka na oge mbụ, ọ bụrụ na ndị soja chọta ya, ha nọsịa, ọ na-esoro ha lawa. Mana nke taa bụ na o soghị ha laa. Obi aṅụrị wee na-akpa ndị mmadụ otu onye isi ọchịagha ahụ si wee gwa ya okwu mgbawa obi. Ndị mmadụ nọ ebe ahụ buru ibu, nke na ndị gara nata ihe oriri pụtakwara nọrọ ebe ahụ wee na-ele ihe na-eme, na-ege ihe ndị mmadụ na-ekwu. N'akụkụ ọbụla Ada lere anya, ọ bụrụ sọ mmadụ. Ọ lee n'aka nri, ọ bụrụ sọ mmadụ. Ọ lee n'aka ekpe, ọ bụrụ sọ mmadụ. Nke a gosiri ya na ọ bụrụ na ọ nwụọ, na ọ bụ ọnwụ ka ọ nwụrụ, naanị ihe a ga-eji wee ri ya ma ọ bụ donye ozi ya n'ala bụ ka ọ ghara isi ha isi. Ewezụga nke ahụ, udele kara iri ozu ya ma hapụ ọkpụkpụ ya n'elu ala. Nke a mekwaziri na ụmụaka bidoro were ya aha Ada na-agụ egwu. Ha bidoro mebe mkpọtụ, kụba egwu dị iche iche, were afọ Ada wee na-arọ egwu, nke na-eme ha gụsịa, ha etinye ya dịgbakwa ọkụ. Nwanne m, aga m adọbiri ya ebe a. Ụbọchị nta ka anyị chụọ na Owere Nchi. Sonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ isi akwụ dara n'ala. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Ndewonu, ka o mesịa.